I am an Igbo lady. Why should I say ọ nọ na toilet when I can say ọ nọ na ụlọ mposi? I am an Igbo lady. Why should I say shift m when I can say umere m? I am an Igbo lady. Why should I say m na-expect gị when I can say m na-atụ anya gị? I am an Igbo lady. Why should I say m nwere faith na ọ ga-abịa when I can say m nwere okwukwe na ọ ga-abịa? I am an Igbo lady. Why should I say biro ya danyere n'ime pit ahụ when I can simply say mkpịsị odee ya danyere n'ime olulu ahụ? I am an Igbo lady. Why should I say biko sendiara m ego when I can say biko zitere m ego? I am an Igbo lady. Why should I say efe ya na-acha pink when I can say efe ya na-acha iri iri? I am an Igbo lady. Why should I say shift nso when I can say umete nso?